Ndị be anyị ihe ọma mere anyị n'isi ụtụtụ a ebe isi na-afụ m unu na-agha kemgbe Jenụwarị ana m agbakwa update maka ndị chere m enwe akwa ogeji okwu na-achọpụta oge na m nwere ya ihe nji egosi ya bụ ka unu ma na m nwere ya then m banyekwe na ụdị nke ndị okenye dịka anyị je ka ịba ya maka anyị na ha abanye ugbo na ka ịghọtakwa ya nke ahụ iche ka o si dị ugbu a bụ na o nwere mkpu ntiri mgbe a mana ọ na-achọrọ ịnụ mkpu a okwu a ga-adị nkenke mgbe ntiri ukwu gwa ndị mmadụ na azụmahịa ga na-enwe som ishu onye ọbụla na-eme ịgba inu ọba gbanyekwado okpokoro ada ama ga-ekite ibe nri naanị na ịmabe pattern a ga-eji wee frustrate that your business you never know. Echicha m mkpu niile a ndị nọ mgbe ntiri mkpu a unu nwere ike icheta kwuo mmiri ya ezi kwuo ịfọna m eti ya mgbe niile maka gọọmenti emekata echi frustrate elu maka gị onwe gị ịnọkata echi were aka gị frustrate onwe gị. Ụfọdụ sị na gọọmenti na-emefa ma nke anyị na-eme anwụ anyị karịrị mana ka m kọwara gị ihe nji Igbo na-ekwu okwu a ọ bụ na ị na-anya abana n'oge ikpe a na-ekpe onye ukwu na-ekpe onye nta kama na ọ bụrụ na ekpebeghị nke gị ị nwere ike ịsị na o nwere ihe na-eme mana mgbe abịa kperuo na ya saịdị ịfụ na ihe na-eme. Ugbu a ebe a nkwụ ndị anọ na okwu ha kịta bụ ndị Ogbo Ogwu Bridgehead Market Ogbo Ogwu ebe a na-azụ ahịa ọgwụ na Onitsha ya bụ ndị eruru tọnụ ha kịta ịbata n'ebe ahụ a na-azụ ahịa ọgwụ na Onitsha mụnwazi ikwu ebe ahụ ka m nọ esoro nwe ebe a na-azụ ahịa ọgwụ mana ị na-anya taa eziokwu asị egwu na-ekwu ụfọdụ ka ogeri na-eme onwe ya ụfọdụ ka di na-emekwa ogeri ya anya ha na-apụta na-asị ụfọdụ ka di na-eme ogeri ụfọdụ ka ogeri na-eme onwe ya ịpịkọ ya ịfụ nke ndị Ogbo Ogwu na-eme onwe ha so coupled with the government. Ihe ji ti ya coupled with the government bụ ka m bụrụ kwuo maka ndị Ogbo Ogwu a nọ n'ime aga m ekwu ya because na mụ nọ n'Ogbo Ogwu imirikiti erego conscience fa na Ogbo Ogwu a omego ndị rere dia conscience na Ogbo Ogwu a maka ihe ego omego ndị rere mmụọ ha maka ego ihe niile abụrụ ego ihe ọbụla imetela gị n'ụwa ị ga-eririri ụgwọ ebe a ụfọdụ nwere ike sị kwa ndị Ogbo Ogwu ha kwa ndị ha na-anọ kwa ndị shọpụ ha kwa ha ncha niile o kwesịghị ikwu ya ọ bụrụ eziokwu ekwesịrị m ikwu ya maka na eziokwu zikwuo ya ekwuo na ndị arara asị na-arasị ehi ike ndị na-ara ara na-asị na onwe ndị rara ha ghọta ya otu a na eziokwu dị na ya bụ na ọ na-abụ agba mbọ atụ n'ogwu agba ebe atụ n'ogwu ọ bụ oso ogwu ka apịala akụ. Ọzọkwa bụ na onye na-abụ oge ọbụla oje abịa ọnụọgụ oje ahịa ọnụọgụ mgbe ọbụla o jiri ahịa ọnụọgụ amara m ma ọbịa na-achọ ndị ahịa ma ọ bụ ndị ahịa na-achụ ya a ga-ekwurịrị eziokwu ahụ na o nwere uru ọ bara na idebeli ya na ọ dị ka mbụbo n'ịgbagbuchi ya n'oge ese. Ị na-agọta ya kịta emechigburu Ogbo Ogwu mgbe gara aga during the time of dọrọ akụnyere anyị ejekwuru na anwụ otu anyị siri kwuru ya kịta o wee elu ka anyị chighatara emechaa mepere anyị echighata anyị kwesịrị iji aka anyị were si mba na ihe ha mere na ya ma mmekwa ọzọ mana ịbata n'ime abịa bụ ọ bụrụ na onye na-achị ime ahịa na-ekwu ka kontrolu all these drugs gọọmenti ban all these drugs na-enye nsogbu all these drugs na-abụ fake na achọrọzi ka a na-abịa ije gbaa mbọ na-akọwa na the gọọmenti ahụ nọ n'Ogbo Ogwu ahụ amara achị because na ọ na-akwa gị na ihe ị na-eme ga-ebutere anyị nsogbu n'ọdịnihu echi ikwechiri ebe ahụ kata ma ekwuo na onye isi market control amaghị ihe ọ na-eme kata ma ekwuo na ọchịchị ya nwere isi maka ihe na ọ na-agwa gị ihe ga-abụ orie nkụ orie ite rie ihe dị n'ime ya ka ọ na-etiri gị mkpu ya n'oge ụna ahụ ha na-aghọta ya ije gbaba ya wọ ụfọdụ agbaba wọ ọ bụrụ ka esi eme ihe ahụ ị na-esi na ọ bụrụ ka esi eme are you right? Kama ka a chụpụ onye a ka etinye onye ọzọ ga-abịa ịbịara fake ọ gbaghị nkịtị ịbịara nke ọga ihe ọbụla ị na-eme bụ fake nwere oge ga-abụ oru original abịa gbaa ya ama take it or you leave it no be so. Ihe ọbụla ị na-eme bụ fake ofu ụbọchị original ihe ahụ ga-abịa ịgbaga ama maka na original ga-eburu ụzọ nwe bifo ewere nwee fake so mgbe ọbụla original ịkpagbukatara original ewere gote onwe ya bilie ọ pụta a ga-ama na ọ bụ ore mgbe ahụ ya ka eji agwa gị na ore bụ ore onye nwoke asị na ore kwụkwụkwụ
If you confirm. Yeah, but what I'm trying to say in the fact that so many hand men or walk why by now. I was go kai waka ha tanoka. Then I go be man yo. I told me my to the your song in a condo bogo. I told me my more to I'm a member. I can go to my shop now. Mana then fake what was any aka. You were born a got on a fake n'ihe abụọ ọgwụ mmadụ na-aṅụ aṅụ n'ihe a bụ nne na-eri nke a bụ maka ndị ọgba ọgwụ ka m gwara then ndị gọọmenti unu soro wee contribute maka na fake ahụ a sị na ebunata na ọgba ọgwụ ahụ a na-ekile ya na wọf n'obi so a na-ekile ya na wọf bụ fake ahụ enye gị bribe na the same wọf nara ego na wọf ahụ a na-ekile ahịa ndị NAFDAC na ya ndị nakon ya ndị drọg na ya ndị ihe niile na ya ha niile access chara ya bụ product before erebupụo ya from ebe si gba ya na Lagos ma ọ na ebe a gbara ya na Lafia na Parakot ebe afọ si gba dị ngwa ahịa ebe ahụ a gbara afịa ahụ gagidere n'ụzọ gbagide n'ụzọ were gbarute na Hebriji ahụ gbaba ebe ejere me offload ewere mee ya offload nke nwa bụ gọọmenti unu kwuo na unu amara asị na ndị anwa bụ ndị na control ma custom controller and all the rest of them they knew very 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 well na ahịa ahụ na-aga n'ụzọ ana m agba afịa ndị anọ n'ọgbọ ọgwụ enwe onye bụ onye custom mana mmadụ na-ama na ahịa ahụ n'ọbụ substandard drug agba ya na wharf from wharf ebugide ruo n'ọgbọ ọgwụ jee ebe ahụ na-eri ewe na-edistribute ya mmadụ nwee ọgwụ ọmalụ ọrụ mmadụ nwee ọgwụ ọmalụ ọrụ ịṅụkọta ọgwụ aṅụmọgwụ ka na-eri nri o mere paracetamol enyi nwoke wetara m n'India mgbe ọ na-anata paracetamol ahụ ihe a na-aṅụ ya bụ 1 iwere ha na 1 ya ṅụọ na-apịa ọgwọ gị isi ọwụwa gwọọ gị malaria gwọọ gị pen gwọọ gị kata ofu mkpụrụ ịṅụọ ya ozugbo ọ revive your life oruko ruru n'ọgbọ ọgwụ ebe a unu je naracha bribe clearcha ngwa ahịa fake unu je clearsi ahịa bụ fake ebubatazi ya n'ọgbọ ọgwụ bịara ebe unu ọtọ ọnụzie unu abịa burusia kọta kpọsịa ndị polisi ahịa ahụ agbara ya agba unu akpọsịa ndị amị kpọ ndị polisi otu abịakwuru ị na-achị gba na afịa ahụ na agbara ya agba unu eburusie egbe bịakwurụsịa zombi anọrọ unu ebu ụzọ gbakọ na ihe unu bịara kịta na o nwere ebe esiri gba ahịa ahụ even as I'm speaking other product ndị ọzọ a na-ere na Nigeria ebe a bụ fake ya ka na-agba ya o nwere nke a na-agba taa o nwere nke a ga-agba echi o nwere nke a ga-agba nwanne echi kuna asụ na dịrị awe ọ bụrụ na ị dịrị awe how na ndị son nọkwa ebe ahụ how ndị son na-afụ maka standard nọkwa ebe ahụ ga-eji anọrọ ebe ahụ agba ahịa all the way from Lagos were buru fake eju na Nigeria everything even a blame okwe ma onye ọbụla anyway because even the country anyị nọ n'ime ya amakwa mma mkpọ ya fake o yọpụta okwu na o nwere ka anyị siri pụta massively wee jee tụọ election onye ọbụla pụtara massively wee jee tụọ presidential election atụba ya tụcha ome mụ na gị na-abọ n'anya na-abọ nga ebe a ka m fụrụ ebe a kpogide rizọtụ ma ndị a na-akpọrọ rizọtụ akpọrọ ma ndị na-akpa akpọ onye ọbụla ararụsịa ụra conclude ihe ahụ ọ bụ original achọkwa m ije ebe a ya bụrụkwa ikpu nwa ọgaranya maka nga ihe a m kwukwuru kịta na-abụ uche nka m kwuru but what I'm trying to say bụ na fake karị na Nigeria as simple as ABCD ya bụ si ije nwude ndị bụ the controller ndị hapụrụ afịa afụ enwee nwee ike ibulata afịa afụ smuggle all those containers ibudata ya n'ọgbọ ọgwụ na-ele eji wekpụrụ ọgbọ ọgwụ n'ọnụ fake ndị gbara ahịa ahụ ṅa ntị na onye ori je ori ọ bụ onye oge erebe onye ori ahụ ama njọ ọzọ maka na nke o ji ejetụ ya n'aka ọma njọ ọzọ so that reasons ma NAFDAC ma polisi ma amị ma ihe niile jiri ọgbọ ọgwụ ụnụ ncha niile ma sọn ụnụ ncha niile riri bribe kpatara ahịa ahụ ji wee nwee ike ime ka move wee ruo n'ọgbọ ọgwụ ahụ take it or you leave it I come in peace ihe nsogbu ihe ọma mekwe